Daily conversations in Igbo n'ụlọ anya. Igbo, English, ndeewo, kedu, ndeewo, kedu. It means, hello, how are you? Ọ dị mma, ọ dị mma, I am fine. Ị wetara ihe niile ị chọrọ? Ị wetara ihe niile ị chọrọ? Do you get everything you wanted? Mba, mmiri oroma unu dị oke ọnụ ahịa. Mba, mmiri oroma unu dị oke ọnụ ahịa. It means, no, your orange juice is very expensive. Ọ dị ụkọ, ọ bụghị anyị mere. Ọ dị ụkọ, ọ bụghị anyị mere. It means, it's scarce, it's not our fault. Ego ole ka karama mmiri a bụ? Ego ole ka karama mmiri a bụ? It means, how much is this bottle water? Ọ bụ naanị naira 60. Ọ bụ naanị naira 60. It's only 60 naira. Ọ dị mma, gbakọọ ihe a niile. Ọ dị mma, gbakọọ ihe a niile. It's fine, add all these things. Nye m ogbunje. Nye m ogbunje. It means, give me hand sanitizer. Give me hand sanitizer. Ọ gwụla. Ọ gwụla. It has finished. Ọ ga-adị echi ebe a. Ọ ga-adị echi ebe a. It will be here tomorrow. Ngwanụ ka emesie. Ngwanụ ka emesie. Okay, bye bye. Share our videos. Bye.